They say that pastor don't go knock person wife. Oh. This pastor they knock this woman for over 4 to 5 years now. The husband now finally don't go set one trap. Now the pastor go enter. He even get mind carry the woman comot for the husband front. Watch this video. Adam mabiko ụmụnne m ndị Igbo, ụmụnne m ndị Imo, ndị niile nọ ebe dị iche iche. Ya nwanne anyị nwoke o nwere mkpa o buru bịa. Ndị mkpa ahụ bụ bịa sọsọ mụ ga-anụ ya. Ụkwa sọsọ m ga-egbo nwunye. Kama okwucha ihe ọ ga-ekwu, ndị maara onye a na-ekwu okwu ya dọọ ya aka na ntị. And okwu abatago n'ụlọ ọrụ Protect the Weak International Foundation. We will follow this case up to the last detail. Because ihe a iyi ndụ egwu nọrọkwa n'elu ihe na ihe o mere nwanne anyị nwoke a. Ọ dị mma, nna m aha gị gịnị? Aha m bụ mmadụ abụchi Nnekwem. Esi m Imo steeti nke atọ South ụmụ obodo. Ọ dị mma, o nwere ihe bịa kọrọ anyị maka otu onye pastọ nara gị nwaanyị gị ka ọ na-achị narị, ọ narara ya anara ka ọ na-achị nara gị nwaanyị gị anara? Ọ na-achị nara nwaanyị ma anara. Okay. Kedu otu o siri bido? Otu o siri bido bụ na anyị bịara bata n'Owere a because Ọnịcha ka mụghachi bata nga. So ya bịa mitie m na my wife ebe anyị nọ na ya. So na ya chọrọ ka anyị na-abịa chọọchị ya. So m wee lechaa ya anya wee kwetasị oke ka anyị na-aga chọọchị a. Along the line ma na-aga the church with my wife. Wee chọpụta na the man bụ a humanizer and ọ na-achọ oke nwaanyị and ọ nweghị ọ na-agwa ndị mmadụ ka ọ na-eme. So ma were gwa my wife Chinelo ọfọ wee gwa ya sị ya na ya hapụ chọọchị a na enweghị light nọ na this church. So the thing bịa na-esere mụ na ya okwu along the line ma agbasikwa nkịtị. So ọ naghị eme ihe all this way. Last month abịara m ebe a mekwe report maka the man because ọ bịara bụrụzie bọọsụ Imo n'anya everyday ya gbachaa bata ya na-akọrọ my wife na after ọ gbachara fuel na ya na-agbata 40,000. Mana kemgbe iji mata na ya na nwaanyị gị na anyị kedu ihe ị hụrụ? Okay, ihe m hụrụ ndị wee mata na ya na nwaanyị m nwere affair last week after Sunday gan before Sunday nke ọzọ ka m bịara nọrọ my wife sị m na mmanya eji ha ahụ. So m bịa kpọọ my wife ya sị na mmanya eji ahụ then na ọ nọ be ha. So ma bịakwa rụchakwa ọrụ that evening maka ana m agba Imo bus drive back to their house. Leche ya na mmanya eji ha ahụ n'eziokwu. So eburuze mmanya bute Owere a oru na Friday mụ burukwe ha na moto hospital nọ na Mgbirichi ka m buru ha wee je. Ọwụkwa na da my wife kpọrọ m na phone na ọkwa ji na brother ya kpọrọ m na phone ma eburu ha buga ha ebe werekwa my 7,000 na apụta na amaka ọhịa were 7,000 na gba 10 litre of fuel buru ya buga ha ebe ahụ lọtawa. Oru na Saturday nke nwanne nya aha gara aga ma m na-apụ n'ụtụtụ my wife ọtụpụtụrụ m ọnụ. So m bịa kwụọ ya na-eweta aka ebe 10-11 m bịa hụ nọmba 1 miss call nne ejighị ama m na oji na brother ya kọsị ihe ahụ line nne ejighị dị ihe ahụ. So junior brother ya wee wee kpọọ the number ebe aka 12 ya sị na ha gara hospital na ha na-akpọ ma na-epi m wee ebe mana ya si ya ele nke bụ na ị na-akpọ m ana m epik call na webata iji nọmba gị ji wee kpọọ m ọ gị gwa nwanne gị nwaanyị akpọ ya sị na nwanne ya nwaanyị sị na ya gịda akpọ m na mị na ya na-ese okwu. M wee jụọzi ele ihe na-esere mụ na ya along the line anyị kwụcha anyị akọtụọ ya n'abalịzi Saturday m wee bata na ya dị ebe after 8 to 9. So bata na ya dị ebe after 8 to 9 wee ozugbo m na-abatara pakịcha moto gbachie gate my wife gara shi na hospital bata na-agwa nwanne ya nwaanyị that na ya chọrọ ịgacha na hospital a na-enwe ihe asị ya weta. So ma efili like na ọ ga-agwa m na m bịa drop ya what anọ m n'ala ya hapụ mgbagobe n'elu mechaa ihe ọ na-eme n'elu. So my mind also m na ije nwa chọrọ ịga with call ọzara na something na-enwere nọsọ nwunye che something must. So mebiri ụzọ pụọ na ya dị n'abalị ahụ ọ maha na akpọrọ m chere ya na ihu road ebe akwa akụma ya gafete banye moto ihe a na-emezi ebe after 9 na-aga to 10 banyega moto m stop honest moto banyega ya pụta na akwa akụma junction rituo ma ritikwe na moto across ebe ndị fruit nọ
ya nwere onwe ya were ụkwụ gbago ebe Katọlik chọọchị a n'ebe ahụ baịkwa anọda moto ma akwụsịkwanya res moto wee gwa draiva sị ya lee moto a na-enwe nwa ngel banye moto a na metres ya ka mara ebe ọ na-aga draiva sị no problem maka osome na ya matara so eruzie na Amakọhịa market my wife wee rituo na moto ahụ ọ rituru ma asụzie draiva ahụ mgbe ya gachie ya gakwa ihu bade na o tee n'aka m na-agwa ya na ana m anụ kepụkepụ na ya na dama na-ayị na ya na pastọ ahụ Peter ọsọ aha ya wụ Reverend Peter Eke o nwere chọọchị na Animal Kingdom na Egbada Old Road Animal Kingdom aha chọọchị ya Resurrection Assembly Resurrection Assembly nọ na Animal Kingdom the man bụ onye Ụmụahịa Peter Eke so ya wee ozugbo na-eshiftu ebe a ma wife risuru na moto gafe ahịa Amakọhịa nna ha gafe lekwa ebe the man were moto ya tiga na akụ dosbin aha dat dosbin ayọ na anọ na Amakọhịa ebe a biden o wetago aka to 10 abalị anyị mbịala anya sọsọ m nwe ihe kwụrụ ihe mere ụme abịa su moto ahụ ya agafekwa obere moto ahụ agafe mewere ego nye draiva gawa ma ewerezi ụkwụ ahụ m na-ewere apụta na my wife ịpụta n'ihu the man face to face nwaanyị gị gawaziri ebe ahụ that man pakịrị moto ya ọ gawaziri ebe a daman pakịrị moto ya nwa na onwe gị tresi kwere na ihe gakwa that side nọrọkwa ebe ahụ nwa na onwe m tresiri ya gakwa that side nọrọ ebe ahụ anọzi m ebe ahụ amụ lekwe the man ka o mebodo ya ma dọrọzie dọọ the man si ya eme gị na-ekele m na ịhụ pastọ ịma na nne tres gị ịma na nne tres gị nwaanyị gị ọhụrụ gị mgbe ị mege ihe a nwaanyị m hụrụ m ya ihe nwaanyị m hụrụ mere ya ọ dị very surprise ịhụ m ya chi the other side banye ga moto the man ya bakwa moto mgbe ọ hụkwara gị ya baa moto the man mgbe ọ hụrụ m then after ọ batazi moto a mụ na the man bawazie mba the man bụrụzie jaakị nọ na moto ya ka ọ kụọ m ịleta na ama ma plọn ọ bụ na ọ ka ọ kụgbuo m ebe a ka ọ gịrị ka ọ sị nwa abụ na mụ na mmadụ agaghị azụ nwaanyị ọzọ so ka ọ kụgbuo m ndị a ihe mere ma bịazi werezi ije ọsọ shiftuo ihe ọ na-agwa m na ya ga-egbu m na ya ga-agwa m na ya ka mkpata ego na ya ga-agwa m na enweghị ihe nwụ na meji 1 naira because ofi na ana m agba hypoches atana na meji 1 naira onye a na-agwa gị na nwunye ya nwụrụ last 2 years ise pastọ ka nwunye ya nwụrụ last 2 years otu agosi achụgharị ụmụ nwaanyị chọọchị ya many of them ahapụtara chọọchị ahụ many of them na-abịa chọọchị ahụ ahapụtara chọọchị ahụ kpọtara ama m ihe nwaanyị me na-ebiri na da chọọchị so ka ihe ahụ meziri ka ọ chọchara ịkụcha gị ha gịnị meziri next ihe meziri next bụ ya were datịn ka ọkụ mmeze gbafere then ya startzie moto buruzie nwaanyị m pụwazie nwaanyị gị bakwara n'ime moto soro ya pụwa ọ bara n'ime moto n'abalị ahụ soro ya pụwa n'anya gịnị ka ị mezikwenu ka ọ bachara ọ lọtazikwa so ka ọ baziri moto ahụ ma krọzie road bazie moto ọzọ lawa ọ batahụ n'abalị ahụ and anọgide na ya na-akụ ebe 10-11 ọ batahụ so ihe meziri ụmụ akpọ members ndị n'aka chọọchị daman rịpọtụ ọrụ ha ihe na-eme so ọ ya ihe mere even that Sunday ahụ ka m chọrọ iteke action si mba ma ọ badụ uru gatara m ga-abịarịrị ebe ahụ ọga m nna ya okwu n'ọsọ ka m kọwara ya ha ka m mara ma destin ọrị mma ka onye ga-ejizi ego ọ maazị right ya ka ọ gịnị I don't know why. Mana ihe a na-eme n'etiti gị na nwaanyị gị o nwere ndị ọzọ nụrụ ya mme ya ọma ụmụnne ya ọma ụmụnne gị ọmakwanụ gbasara ihe anya na pastọ na-eme mme ya nwa ụmụnne ya nwa ọ bụghị taa ka rịpọtụwara ha ya destin na bidoro more than 5 years ago. Kamgbe 5 years. Ihe a na this thing last ago more than 5 years ago. Olee iji ka hapụkwana ya n'ụlọ gị ihe a na-eme gị gba nkịtị kamgbe 5 years. Why? Ihe dị a na-awụ ịma na since aha anọ na-ekwu ya na edina ya na-enwe ihe jikọrọ ya na demand. Enwe ihe jikọrọ duto na enwebeghị concrete evidence. Ọtili ruzie nke ijidere ya n'aka. Emechakwana ụmụnne m ya ọmụ nwaanyị a na-anwụ ọrụ na ụmụ anọ. Ụmụ nwoke ịtọ ofu nwaanyị ama m ihe pastọ ahụ kwa na ahụ dị ọ ga-eji even then after that thing mechara my junior sister now call the pastor my junior sister pastor ama na my junior sister tiri phone ya na ya record wee na-akpọ ya ihe o kwuru na ya nọ akpọ ya pastọ na-eme before 7 na o mechara n'ọnụ laa be
na ya nọ akpọ ya n'ọya buru ha gaa n'ehi mgbe aha na ị nọ nwunye mmadụ ịnwa di ya kpọọ gị n'ọgụ buru ya gaa n'ehi why not isi ya ka the pastor ji nọmba m why not isi ka ọ confirm all from di ya before ya buru ya gawa mana before that night ị confront wala pastor anụ face to face si ahafụ nwaanyị gị aka before that night i jidere ya na nwaanyị gị o nwere ka isi confront ya enwebe na problem m na ya nwere before ihe m sendọrọ ya nọtara ma phone m na WhatsApp m ebe m gwara ya si ya leave my wife alone, leave my family alone. Okay, ị nwere evidence? Enwere m evidence. Gịnị ka ọ shakwara na gị? Nwee evidence, enweghị reply o mere. Okay, reply ihe. O reply o mere. Enweghị reply o mere. Ihe o mere ya agwa sọ ndị church member ya nke ha bịa na-agwa m na the man sị na nwerekwa na he just helping my wife with this one. Helping her na ụdịrị anya. Again, without my consent. Okay. So that ọzọ ya ihe kpara m ije. Njiwe bịawa nga na. Kedu ihe ị chọrọ ka ndị mmadụ mee adị ama ama ka ha nụkwa olu gị? Kedu ihe ị chọrọ ka ndị mmadụ mee? Ihe m chọrọ ka ndị mmadụ mee o, particular that pastor. Ihe nidi ka eme ya o ka ndị mmadụ hụta ya na enweghị pastor ọwụ. Na ihe ọwụ pastor achị, pastor arụrụ ala, and ka ọ hapụrụ m ihe gbasara m na family m aka. Otu a na nwaanyị m nọ na achọrọ m ịma ọ bụ na m na ya ka ndị mmadụ nye anyị advice. Ọ bụ na m na ya ga-alụ anyị continue. Ọkwa na m na ya ga-continue onye ọ na n'ọrụ onwe ka hapụ inwe onye a ga-agbu hapụ onye a ga-ata. Pastọ na-etres m na ya ga-egbu mana agbabeghị m plan ha ọ ya na-echiri m ihe m na-eri kamgbe Sọnde ahụ kwa m sikwe na ya ada aha because na ya ebe m bi na ya ada ebe a ọwụ m nwe ya ọ last born mmanya ha nọ America wụ ihe rụrụ the place sa ga ebe aha biri so duto na ọ na-eme ya mebi na ma na-ebi m na ka nwanne ya nwoke I don't know why so ọ ya ihe kpara m ije n'ụlọ nwanne ya nwoke ka gị na ya mana ị ka bi ebe ahụ kamgbe Sọnde ahụ ebe ahụ ka ị ka nọ na kamgbe Sọnde ahụ apụrụ m di ya ebighị m ebe ahụ and ịma ahụ ma ọ lọtago ma ọ lọtabe ọ lọtago akọfam m na Sọnde na ọ lọtara na Sọnde ọ lọtara na Sọnde ebe 2 o'clock because emechara m kpọọ junior brother ya sị na ha lọtara na Sọnde then ka ihe aha mere m wee kọntaktị daman ụlọ aha ebi nọ America so ya wee report chara ihe ya wee kpọọ m yesterday the thing were iwe wee because o tere na report about this pastor o tere na report about this pastor ya sịzie m na ya ga-ahụ isi ya ya akpọcha m na phone bụcha m sị na ya ga-akpọ nwanne ya nwaanyị kpọkwana the pastor even today na ebukwere m na ọgọ nwaanyị na-eji ha ahụ gaa n'ụmụgoma specialist hospital general hospital ọgọ nwoke anọ America wee kpọrọ m this afternoon na m gburu nwanne ya nwaanyị gaa di ya so ọkwa ya mere ji wee gaa na ya dị na gaburu nwanne ya nwaanyị gaa di ya nwanne ya nwaanyị abụrụ nwaanyị gị nụ nwanne ya nwaanyị abụ nwaanyị o nwere ka isi jụọ ya ihe o mere n'abalị ahụ o nwere ka isi jụta ya atọ ka ị gbara ya nkịtị enwebeghị ka m si jụ ya ọsọ ọ bụla ya kpọọ m simlele ọfile sọ dị na ihe o mere ma hụzọ ọnụ njaji ya is okay ọ dị mma mana ka m nye gị advice site n'ụlọ ọrụ Protect the Weak chọwa ụlọ ọ bawala na mkparị n'ihi na ibi n'ụlọ nwanne nwaanyị gị ịghọtala chọwa ụlọ that is the first step ị ga-ete igodi mana ndị mmadụ ga-enye gị advice mana be rest assured that Protect the Weak International Foundation we are going to look into this matter that man will call him to justice you know na ọ dị mma ndewo share this video for more updates.